Go ahead. On Igbo Kangas. Okay, I'm making on Hanese. Naked and Negaint. I know not the offense of women in Africa. Do not need to offense someone in Nana Prime with no more. I talk only never day. Rat the Soji Nanya Mako offense on Nana Porani. Happy here, do be able to make I rule Nana. Chukwu ọga na anaghị Chukwu nọ ebe a Chukwu nọzụ ebe niile ọ họrọ ndị isi ojii n'anya wee nye ha the best climate enwe climate ka nke Africa nye anyị the whole minerals wara ya na-achọ achọ so anyị nidiri ịgbakọta ọnụ kwalite omenala anyị kwalite ofensa ana anyị bụ ndị isi ojii Chukwu anyị bụ ọ hụrụ anyị n'anya nke ukwuu na-akpọ ọhaneze onye na-amakpọ Godian religion, African traditional religion, nke ga-ejikọta ụwa niile ọnụ in one belief in one God. Hapụ iso ndị ọbụla Chineke ndị asị na ọha nwa Chineke ma ọ messenger of God Chineke wụ ndị ejiri mere agbachi anya na Chineke kedu mgbe ha nọ ndụ ga na-afe ọ bụrụ Chineke ka ha fere ọnya bụ nsogbu enwe n'ụwa niile abịa kewaa Chineke weziri Chineke na-agba mgbere ahịa na ya na-akpọ ụwa niile makpọọ ife naanị Chukwu okike kwado omenala dị mma nke obodo niile ọhịa ofensa ọhịa na-akpọ ụwa niile bụ onye na-abịa taa ka anyị mere nzukọ ndị trustees na the top priest of the echelon of the Godian religion taa ka emere wee na-ahazi ihe ụfọdụ anyị nwere structure onye na-abata na structure nke onye nwe structure nwa nwatịta otokwuru ọ bụghị onye nwụọ ihe ya nwụọ kọstọm ihe anyị nwere na Godian religion bụ emene ndị mmadụ na-abata onye rụọ ọrụ ndị ọzọ na-arụ anyị nwere organization anyị nwere president general anyị nwere the high chief priest anyị nwere other priest ihe niile dị iche iche dị ya nwee supreme council nwee ihe adịghị anya anyị dị organize so anyị na-akpọ ọhaneze ka ha bịa soro anyị na-eme ihe anyị na-eme ka anyị kwalite ofensa ọma na anyị ka na Afrịka dị mma ka ihe niile gaa nke ọma anyị nwekwa skuul so ihe anyị chọrọ bụ ka anyị na-aga n'ihu ekele m ọhaneze